onu ndeba ya mu afenfe periko mu atatoro na ngara nne ya geron mu ntiro no ọsa n'ụzọ ihe na-esiri ike n'enu akwụ mgbe aka wee nọta ekeresimesi n'obodo ụmụ anụmanụ mgbe ha ji wee hụ ụmụ ọgbọ ha ka ha na-eme ihe ego n'obodo ha bewagharịrị jụwa Chukwu okike bịara okere ụwa ma ha bịara ụwa nke ha iche ha na-agwa Chukwu na okoro adịghị ka ibe na-eche ụra mere na onye na-adịghị ka ibe anaghị eji ebe ibie nọ igbo mụrụ nze mụọ ọzọ ọkwana ya bụ ihe ka ha ji wee bata n'aha ọhụrụ a were ọsọ jebe na nke ochie dibịa na-akpọ Ezekudere n'ịkpa gwa ya gwọrọ ha ọgwụ ego na ya bụ ihe ha oke awele na ihe ha nọwa ọcha achasị gbute na ọcha ha achasị gbute ma ha soro n'aka ndewe aka ji akụ n'obodo na ọ na-eme nwata kwọcha aka o soro okenye riwe na ọ na-eme okwuba n'ego ogbenye sere ọnụ ya ewu ndebe anyị ọ na ya bụ nkata ka Ezekudere nọ wee gwa ha na achọwa ahụ na ọ dị na-akpa dibịa mana eziokwu na oyim na ngagwa ahụ ezigbo ọyị karịa na oyim na agwakwara nga agwa na ahịa ọbụla na-azụ ngwa ngwa na ana ngwa ngwa na onye ọ dị ọsọ ọsọ na ọnwụ jọrọ njọ igbo bụrụ ụzọ m ọzọ ọkwanụ nkata ka m gechara wee nọtaba wee hụ ụmụ okorobịa na igbo ya na ụmụ agbọghọ ka ọtụtụ ji ọsọ na-agbaje na nke dibịa ukwu na-agbaje na nke dibịa nta na-agbaje na nke ndị amụma na-agbaje na nke ndị amụsu ma ndị gbu ebere bịa na mmiri ma ndị agbara ọtọ sịra a na-asa ha ochu mmụọ na ochu mmadụ ọ wụrụ ebe a na-achọ iburu ike ọtụtụ aba na otu ọjọọ ka ha wee so na ndị ọgịrịga wara na nwa n'ahụ 2021 mbụrụ oke ekwe mpụtasị ka ngwa unu na ọkụkọ agwụtara n'ọgwụ na-esokwa ọgwụ ana ndị be anyị ngara mmara anaghị na-ebu ụzọ ana m eme ka o dokwa obodo anyị na ihe agbụrụ iji anwụ ọnwụ ike wee oke ọchịchọ na anya ukwu ọ eziokwu na okoro adịghị ka ibe na-eche ụra mana nna m gwara m na mgbe nke onye na-echi ya ndị be anyị n'eziokwu ka ngwa unu ihe onye ọbụla na-asịsị bụ onye isi akpụrụ arụbat jikwa onwe ma isi ya na arụbat ọwa ofu ọkwa anaghị ama ghara ngwuma na ụkpaka ndị mgburu ike ga-enu ntị dibịa gwakwara ọzọ gbuo dibịa ka m na-agwa unu abawakwa abamaba were ebune na-achụ aja were ọbara na-akwa aka ka unu wee zaa ndị ọgịrịga wara na nwa n'ahụ 2021 ụchakwanụ ntị unu ka ngwa unu ụbọchị ndị ga-arịrị arụ ji eje bute na ajọ ọhịa ebido gawa ahụ n'ụlọ naba nne ma ọ naba nna ma ọ naba nwanne unu ekwukwe na-akọwa ahụ unu ọfụma ofeke ọna na-agba egwu surugede ma akwa na surugede wee egwu ndị mmụọ ndị be anyị n'eziokwu a na-eme aghara ndụ kpaa ka onye ire rie ka amụ iri ju ahụ dachi ụzọ ọka mma na mburu ọnụ nawa maka na ndị okenye mbụ so n'ụwa mgbede ka mma n'eziokwu ihe nna agwụkwa ndị mburu ike awụkwa na ụda aka inu akwụkwọ ahụ ka o si atọ n'eziokwu onye ọbụla jekwe chọba akara aka ya na akara aka onye na-edu ya nna m gwara m na ihe ụwa si na chi adị mma na agbaka mbọ unne ọnụ na ụba na-esi na chi na onye ọbụla chi ya eke ha ọgaranya were godo efi asaa wee chụọ aja na mmiri na ọ ka ya na-enwekwa ihe isi ike hei ọ dụkwa egwu na enu ya nụ nkịka arịrị ajọ mmụọ ebusa na ajọ ọhịa ka ụmụazị ji eje bubata ụlọ wee na-agwa unu n'aha na ọkpa anyị na mma ya ahụkwa mma na unu gbakwa anyị na njọ na unu ya ahụ njọ na onye ọhụrụ isi anyị na-awa aja ya ejikwe nke wee chụ n'aha hee eji isi nwa agụ achụ aja ọkwa John the Baptist jewere ozi ọma nọ nna River Jordan n'ezi o ruo n'ụbọchị nke m njee n'Imo ọkwa ọja duru kene m nawa